Ekene m ndị nwa na-ege m ntị, ekene m nwoke, ekene nwaanyị. Ọ m ka a na-akpọ Igbo Culture, onye omenala na-adị mma n'arụ. Abịa m ikwu gbasara nwanne anyị nwoke Ijele Ọgbanje na-emekwa omenala otu nwa si wee chọọ. Anyị bụ Igbo bụ Igbo ka anyị jikọta aka ọnụ maka anyị bụ Igbo, anyị ma na-eme omenala wee na-asị nwoke ma nwaanyị ka anyị negoro vidio a ọ ya adị anyị mma n'arụ. Igbo bụ Igbo, ekenekwe m unu. Anyị na-achọ ka anabata ego ọbụla ka etinye obi ibe ijele ijele ọbara tinye obi ibe onye ọgwụ ijele ebe ọbụla ijele ọbụla ọbara tinye obi ibe ego okorobịa mgbe o mere mmemme nleta ụmụ mmụọ. Ezi ụmụ okorobịa afọ mba ọbara tụle dibịa ijere ego ọgbanje ọbara tụle dibịa onye oke ọgwụ ezi ụmụ okorobịa ọbara tụle dibịa ọbara tụle dibịa ọbara tụle dibịa. Ama nwoke ya bụrụ nwoke eze ọgbanje. Arọchị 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 arọchị. Arọchị arọchị. Ọbara tụle. Eze ọgbanje ijele. Ebe ọ dịkwa anyị n'aka kwa. Ebe ọ dịkwa anyị n'aka. Hey! No be chance, nwanne. Okay now.